were gozuru gbanwe kupian les iri magara n'ime ihe nne m hụ jiri gbankwụ ka mgbe echi gị nọtụkwa n'ime hita na-emegbugo gị agaziga ka ndụrụ ala gị hụ nyana nkatara na bịa n'ụlọ m ibira bịa hụtara m ụzọ gwa nwa nwoke m Uchenna ka asọ uche ọnwụ si ya na ọbara m adịrị mma n'iji agwọ ọgwụ ego enwekwala ndị tara iri ya mbụ na ọda awa ọkụ unu chọrọ unu ga-eji agwọ ọgwụ ego ya were ego otu n'ugbo ihe ị ga-amụ wee ego si ụpụrụte ego na-abada uru ego eji eme nkuku ọnwa ihe ị ga-amụtali ya bịa were ego mụrụ ọgwụ ego onye na-achọ ka enye aka ịnọ ga na-esusugharị enyemaka ndị otu Kristi ka e buru moto bi ga gị were chọwa otu ị ga-esi bụrụ onwe gị uru ihe ma awụdụ moto isi ka e buru ọnwụ gị ndụkwanịsa agadi m anwụ kama unu ga-ebiga m ọnwụ mbute igbe ama gị ugbo agaza igbo ozu buru ebute dawa n'ọzọ ga-echire gị ọnwụ trai kwa ya esi ọdọ ị na-enye aka ka ị na-enye aka ụkwụ gị dakwara n'ụlọ m ọtọ kama na ọzụzụ magbukwele m gị amamihe m ga-agwa gị gị lecha m anya m ihe gị onye ị ga-eji eti epele ejiri nkụ small children ejiri nkụ small children gị lecha anya onye ị ga-egbu ka mmakpọ n'okpuru tela nwụọ ị na-ahụkwa ụzọ isi gbukwele m gị ịla gbukwala echetakwala ngụnwa nsogbu abalụ ịhụrụ ọtụ iri ị ga-arịgide otere mgbe ụwa na-edere ogwu arịmagha ọtụ iri ị ga-arịgide mgbe ụwa dere ogwu ibe mma anụ ọhịa ele ote m dị gị na nkịta ara nwa gị ji ego iri agha gị nọtụkwa n'ime kụpiọn erie mmadụ ala etofopụkwa gị ahụla m si chọrọ ịbụrụ onwe gị lakwa otu nla ị na-abụkwa ma ji ezerekwa ego n'ọnụ katapila kwọrịakwala m gị onye ọgwụ ego egbenye ego ụmụazị ibe gị bụrụkwe nyecha gị anya nye ego onye ị ga-eji agwọ ọgwụ ego asị nkụ na ọbara m na-amụta ego onweghị ihe ọbara m agịda amụta gị ị na-enyere m aka na aja iwe ogbuọrụ abara onweghị ihe ị ga-eme m ka iti kwuru ụkwụ na tọrọ tọrọ chima m ọzịa ụmụazị ibe gị nwụrụ anwụ chukwukwa ego ọhịa skali wand eji m ọbara nwa atịrị kpuchie onwe m onweghị ihe ị ga-eme m nọnsens egbe na-ebu ụmụazị ibe gị gụlalokpota ebulie n'elu koi na mmadụ hapụrụ be ya chi nnọọ be ya bịawa na be di gị nwude di lụrụ gị alụ nwoke gara ihe ha ka gafee mmiri asaa gafe agụ na asaa bịawa agụrụ ezu Igbo na Anambra steeti bịa lụrụ gị otu lụọ gị ha na-alụ nwaanyị despite na eru ọdị ka alụọ gị alụ mana still emechara m everything kpọrọ gị bata nga somebody shi ebe oshi bata na be nna m bịa kparịa m nye m nsọ ọlụtụ nwude ha ka elu nsọ gị mee ya accommodate bịa nga hụ ọnụ na-akọrọ m ya na ihe ọma mere makwa nkịta arachara gị anya makwa egbe elu gbagburugu makwa ama mecha gị ọma ọsụsọ ke ka ị ga-eche aghọta mmadụ bịara bịa sị gị ka di gị ka m gbawa tansa visa o buru moto biga m ndị gbawa kabu ka o setiala m trela ha kwụgbuo m nwa one time gị meghe ọnụ mee ya accommodate na ndụ gị ozugbo kwuru ihe a gị kara iwuru mbibi otu ebigbuo ya ma ọ chịrị aja ọchọta ewe ya n'anya ma o were ose ọcha gba ya n'anya mbọchị ọzọ gaghị emepe ọ na-ekwuchi gị nọ ga-ebuli obi elu